Ikechukwu. Ihe m na-emekọta akwa anyị na-eme akpụ maka nwoke maka nwaanyị na akpakwa. Ọkwa ka m wee ya afọ ise gara aga ebe ụfọdụ nwoke na-arụkwa ya ebe anyị bi mbụ. So onye ahụ ibe onye m na-agakwuru ya mụ na ya na-anọ nke ọma. So m were aka ya tụwazi uche n'ịmụ ya ọrụ. O wee buru obere mụtazie ya. O were m afọ abụọ wee mụtacha ihe niile ọrụ malitezie nke ihe eji arụchacha ọrụ a ọkwa material a na-atụbata because material niile eme ka ahụ n'obodo a Nigeria eme ka ewu mmiri Nigeria ha chawo material emecha import but ihe a na-eme wawawa na-eme ya ibiudu ịrụ ya bụ nke ọhụrụ. Ego m solo a iche gokwa leather iche like nke na anshawo accessories ihe gogacha iche ya rụwazie ya. So all imported material ka a ji arụ ọrụ ndị a na local materials. Ngwa ọrụ ji arụgasị ọrụ ala like ile anya na-azụ ebe a na-abụ ka ahụ machine eji akwa ya akpụ ọlụkọta na onye bịasa ahụrụ ya ọdịrị akpụ ka a na ya kpacha price ọ daba bụ ihe ahụ ego mmalite ego ji ebido dị ọrụ. So nga ahịa ngote ile ncha arụcha ya. So mbịa gbuo the pattern mgbucha the pattern nke ọtọ ya ewekwe scissors ga na-eji akọt ya manual were gazi na sewing machine ji kwụwa ya nkwacha ya werekwe last ya were setịgharịa ya nseticha ya mgbe etizie ka ime ya ka a na-akpọ inner lining then kwazie ya nke ikpeazụ then gbuzie the insole ya na-akpọ insole ka na n'ime shoe then abịa kọpụzie ya then ọ dịzi oge edide smooth sole ya fali machine na-azụ ebe were machine a were smooth the sole ka ọ nwee ike ịnabata gọm. Then ihe na-eyuzo gọm a na-eyuzo ahụ foreign gum a na-akwụ ọrụ anyị akwa arụcha akwụ ka ya na-akwa ya ụta ahụ ọ dị ka ọ ga-adị mmiri bagodi eme because a na-eyuzu foreign gum. A na-enwere usoro iji ete dị gum ete nke mbụ ahapụ ya ọkpọcha ọfụma bịa tee ya nke ịbụọ esicha nke ịbụọ ahụ hapụkwa ya ọkpọ abịa werezie stove gbali stove mee ya ọkụ bịa werezie heatzie ya na the stove. So the gum ga-enwezi ike ijide ịnya dị ọfụma. So ụta ka a ji emekwe nke a na ile anya na ọya dịghị ọfụma eme anything ka ọ yikwa ya ịtụgharị ya n'ihe na-akwụ akwa na onye ọbụla gụrụ ya na onye nwe ya na ga-spend m ego ọzọ ya ga-ekwa ya. So ụta ka ọ ga-eji ọ wezie ihe kwa onye ọzọ ọ dachie mmadụ. Malite ọrụ nye ọbụla bụ ọrụ aka amaka mana ọ bụ ndidi ụmụ okorobịa na-enwe ndidi n'ịmụ ọrụ ha achọghị ọsịsọ like oge mụ ji mụọ ọrụ a amụrụ mgbe ọ gafechara 1 year tupu m amụchi anya but ụmụ okorobịa ugbu a ha bịa ha chọrọ ịmụ ya ọnwa Igbo ọnwa ịtọ isikwa na ha ga-chirigodo ọnwụ na ha chọrọ ịmụ ya ọnwa Igbo ọnwa ịtọ ha mụtakwana ya agaghị amụcha ya ruo isi ha ga-emepezi nke na-asị ka ha rụọ ya ga na-arụzi agaghị adịkwa solid. So obere oge na-agbapụkwa n'ọrụ ahụ chịwazie ihe ọzọ ya ga-eme. So ọ bụ enwe ndidi mere ụmụ okorobịa ji anụta ga ọrụ ahụ but enwe ndidi pụtachia ya ọfụma. Ndị Naijiria laka ikukwe ihe anya hụ na Naijiria ebe a ma anụta ya mma ha dịrị dị kwụ ụgwọ ka eji ekwu nke chi obodo oyibo batara.